E nwere ndị kwuru okwu wee sị na ọ bụrụ na okorobịa anọghị n'obodo, obodo ajụọ oyi. Etu a ka anyị si wee gaa ikiri mmụọ maka na e nwere emume obodo m na-eme. Oge na-eteghị aka, ọgụ wee bido. Ọgụ abụrọkwa obere ọgụ, ọgụ abụrọkwa nke gbara ka ị chere. Ọ bụ ya mere omenala ji atọ ụtọ. Agụrụkwa emegharịa ahụ, agụrụkwa ụfọdụ anụ ọgụ. Ị mara na okwu na-adaba adaba. Ekpedocha nke ahụ, obere oge kwa ebidokwa ọzọ. Ndị Igbo tụrụ ilu wee sị na onye ekpere ikpe n'ụlọ ikpe nna ya, ikpe anaghị ama ya. Ya bụ na ma onye ukwu ma onye nta sị na ọ bụ nke ọ na-ekwubi ya kacha mma. O nweghị onye ikpe na-ama maka na a sị na ọ bụrụ na ọkụkọ ekpee ụchịcha ikpe, na ikpe ga-amarịrị ụchịcha. Onye ọbụla na-ekwu eziokwu. Ọ bụrụ Morocco nwa mmadụ ka ọ sị gị ma ifuntu gị eziokwu na-abụ n'ụlọ ikpe, ya bụrụ na ofu onye na-ekwu eziokwu, ofu onye na-asị asị, maka na eziokwu na-abụ anaghị aga ụlọ ikpe. Ka emesịanụ, ndị nke m.